Ọ dị mma. Dịka m gwara unu, people, the report of ihe meganụ is already coming in. Yesterday somebody sent me a voice note. Ka m play godi ya first. M playcha voice note ya, then we can now go for ndị report ihe mega today. Hello, good evening, sir. Ọga nọ nkwa, ekele gị, udo dịrị gị, nwanne mmadụ. Biko, o nwere information sị ma enye gị. Ama mkpecha ebridge this thing na m chekọrọ gị. This is maka election a ga-eme tomorrow, being Saturday. Biko, na Oji Ward na booth 31, Bishop Court. So biko, eprintela ha PVC more than 1000 pieces, fake one, a ga-eji atụ vote na booth 31 ahụ. So and that PVC ahụ eprintịrị, fake one ahụ ha printịrị now, ha sị ha ga-ediscuss ha with the INEC person ọbụla ga-arụ ọrụ dị. So na onye bịaghara nga ahụ, ewere that card ahụ nye ya under APC eji eji atọ vote. Reported eji yesterday. Bịaghara nga ahụ, the matter so fake na INEC person ọbụla rụrụ ọrụ dị ga-anabata the card because they discuss it with these people. So m sị ka m mee ka ị mara manụ ka esi eme a bridge this thing now na bụ Oji Ward, Okay, ihe booth awụ 31, Bishop Court. Booth So 31, m sị ka Bishop m drop Court. this information Ihe na a wee ebe report a siri wee bịa. Ọ dị mma. From today, many of our people, we are reporting. Hello. Hello, good morning, sir. Morning. Yeah, biko, ọkwa nọ nso nta. Yeah. Biko, anọ m na Ketulu na na-akpọ. E nwere ndị abịaghị aka na Ketulu na one chamber like that. One chamber how? As in chamber a lawyer? Number, ya, number 125 Ketulu. Number again? 125 Ketulu. Okay. So, that's near Hotel. That's 125 Tetlow ka abịaghị aka now. 125 Tetlow ka APC bịaghị aka now, n'elu n'elu na chamber a lawyer. Biko, kemgbe yesterday achọwala m nọmba gị mgbe yesterday, but my neighbor na m jụrụ ya sị na o nwere nọmba gị, enyezie m ya. O nwere information m chọrọ ịpass yesterday. All the all legit. Yesterday akpọrọ m your radio station, amaghị m cheweta, so m log to Facebook account ọnụ ma hụ nọmba edomere ebe ahụ, ma kpọọ nọmba ahụ, ringidere, onweghị onye kwere pick ya, ma pass the information through typing. No reply. So this morning now, ebidogo program, I think nwaada nọ there. So ya wụkwa that number m kpọrọ WhatsApp number, ọ sị na ọ WhatsApp number. I have to add. Yes, I have to add. So m edere, edeghị m aha m for security reasons because you have first class information. M edere ya sị ya lekwa ihe mere yesterday. APC atụọla vote and they paid 2,000 naira to people. Ha na-abịa aka direct to BVAS na ihe ndị ọzọ eji eme ihe a. Na na anụ ya. Direct to Then lekwe, yes, na eji Which means BVAS na-abịa. APC nwere Then fake lekwe BVAS. Lekwe the location ebe ọ ị ma ya gụwa WhatsApp message ndị ahụ ruo na that my own, gụchaa ya first, bịa sị m yes, na nwata na onye a tiri location, but na ọ dịrị ihe a Biko, na send m agaghị location ahụ, gwa m the location. Yes, na anaghị agụ ọdịrị ihe a. Chere ka m jụchaa gị anya ka so that when you follow things, you know how it will be. Then na na-agụ ọdịrị ihe a on air. M send the message immediately, si ya, "Okay, send me your private number, let me talk to you, or send me Nonso Nkwa number." Up till now, no way. So luckily my neighbor nwere ya number. Lee, ebe m bi, o nwere somebody na-arụ panel beater. The man chi ụzọ agba ike duru. But ọ na-abịa ebe m bi n'ime taa na ebe a nọji ebe a arụ ọrụ. So when he came yesterday, ọ bịara very late, around after 3 to 4. I asked ya, ya ka ị bịakwara by this time, what is happening? He was full of joy. Ọ nwere otu ị ga-ahụ mmadụ ị na-ahụbe before gị dị ọgịnị mere ya. Ha sị na ha tụga vote, si ya vote kwa. Tomorrow wụ election, wụ 11 to will vote. Ya sị mba o, na ha na-akpọ ha na village ha, si ha bịa, ha bịa na ha ebute. Ọ sị o butere kọmputa ma the man, ọ sị ọ kọmputa ka e butere. Asị ha bịa aka, abịa aka, enye ha 2000. Onye bịa ka enye ya 2000 na enyekwara enye with one pint of rice. Chineke go. Ma jụwazie, elee party mere ihe a? Ya sị ebe ahụ esere azịza edere ya APC. I was like mad. Hi. Because onye a wụ onye wụ ebere m akwa, ebere m akwa, ebere m akwa. Oh. Me metụrụ ya. Throughout yesterday, I dị more than 11 na environment there. Onwe onye dị happy with him. Erukwe in the evening, m si ya, why eji ga mụọ dịrị mistake ka a whole man like you nọ nga for 4 years, ma ihe this state gabiga? Ahụ m onye steeti Abịa, ma eji m ebe a. Oh, God. At least ụta m bi ebe a chọrọ ihe afọ mụrụ ụmụaka m ga-eri. At least I'm part and parcel. Protect the state now, eh? Yes. Protect M si ya, gịnị mere oke na ishi side Ikeduru Samdadi ka asụgodi na ọwụ nwanne gị nwoke na gịnị ya oge win, oge win, oge win, gịnị gwuri ya vote ahụ? Ya sị na Sandadi anaghị, na Sandadi a na-enye ego. Oh, ọ na-enye ego cha. Na ọ na-enye ego, na onye ebe ha gara na ebe ndị na-enye ego. So ọ ihe m si ka m gwa gị, ọga nọ nso. Thank you very This much. is what is happening. Thank you. That means ọ dịrị ihe a ga-agakwa right round. Yeah, thank you So very this much for the report information. now, Yes, this report na-egosi na o nwere n'ebe ha tụrụla vote a yesterday wụ Friday, ke ndị mmadụ 2000 naira. Okay. Hello? Oga nso. Yeah, nwanne. See, na ndị APC, ndị APC gbara m ọgụ black. As I'm talking to you na ha chụpụla from polling unit na. Which unit? Which polling unit? Azuzu 1, Azuzu 1. Okay, Azuzu. Azuzu 1 na abịa nga abịa kụọ m ihe, abata ha m ọgụ sef, bịa kụọ m ihe. Na imekwara na gịnị? Na video ga well and well, I did not video anything. Ha arịa aha those again, ha bribe na those INEC, those ladies nọ nga ahụ, shi ha na ha mee na ha rude na ha dee result. Well, ihe nọ nga 106 mmadụ mbe nga ahụ erube 10. Ha shi m that I should vote ngwa na m chere ka onye confirm ya na m vote APC. Masha will not vote anybody. Imagine. I will not vote anybody. Ke na mere o mege m n'ihu right now na as I'm talking to you now. Ya na ga send ndị army ebe ha, send ndị army ebe ma kpọọ ha aka ewe eledi ha kpọrọ, eledi ha kpọrọ na bịa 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 tụọ m aka. A lady. Yes, o wee lady tụrụ m aka, ha ji kpọọ m, ha kpọọ mazi ụmụnne ha bịa, ha bịa bịa na-akụzi m ihe. Okay. Don't Ọ ya worry. wụ ihe m Don't ama m worry. ihe apụọla m from the polling unit. Amaghị m ihe m ga because ọ naanị nwe onye nọ nga ahụ. Other member niile wuche APC, APC. Don't worry. The We'll make same that report, okay? The same Azuzi Ward 1, St. Paul's Primary School, ebe Waterside, ebe Morie Lane, the same Azuzi. INEC, take note. Cancellation of result loading for that Azuzi Ward 1. Hello? Yeah. Ọ ma na Ghana sọrọ. Yes. Biko, enwere situation m na-ahụ ebe a ntị ndị vote na na Amuzi, Amuzi, Ajisa Amuzi, ebe side Nwore Lane, that unit ebe a. Yes. Aga m ka m mee vote ebe ahụ. Aka ewere ndị be ha nọgide m, but ọ ma vote for APC, they will kill me na a ga-ekugbu m na. Are you serious? So adị m short of words na if not only Na Azuzi Ward, ọkwa ya? Ebe a ka m nọ ugbu a na. Ebe St. Paul's, ebe St. Paul's na Waterside, abi? Ee, na ebe a ka m nọ ugbu a. So, We have given signal. Ama m ihe ndị police na ndị anyị na-eche. We have given signal to these people. We have given signals to them. Thank you very much, Nora. Huh? Sorry, yeah, I called from the call. I okay, nke nwe mkpọrọ gị na two policemen just tara m bịawa. O just nke call to the call. Okay, ndị police si gị bịawa. Ha tresịrị m bịawa n'ime ahịa mmega. So, Are you serious? Ndị police ka ọ bụ the youth? Ndị police a na ndị ofu civil defense, ofu yi ofu police, ofu yi ofu civil defense. So, ha tresịrị m bịawa ebe ahụ m hide ka m mekọla. But oh, how long, are they not there when those people ask you to leave? Anọ dị ya na. Which means ha na ha arụkọga now. Ha na egwu na mụ achịza ebe ahụ na-apụtara apụtabere ebe a na-akpa akpa. Ọ dị ụlọ aka nwaji ha na because the mandate is they will deal with me now. When me not there, I mean, I scare that people out. Better when people not there. If they ask you vote of APC, then they give 2,000. So are you giving me 2,000 vote? I will APC come to Hi, I say it's better me or they will deal with me. Thank you very much. One card and wow. Thank you very much. Ndewo. Good morning. Akpọrọ from Waterside Primary School. Waterside. Biko, Ee, anaghị ekwe ndị ndị na-awụ ha. APC tụọ vote, ọkwa ya? Yes, sir. Anyị kpọlakwana informer uru ha polisi ya asị gị ka you look into it. Esi m emekwe ka ị mara ihe megide ya. Thank you. Thank you. Abaga ha ndị party member bụ ọgụ. Okay. Ee. Thank you for the information. Hello, good morning. Morning. I'm calling from Nkwere, Ward 4. Okay. Please, they're using military to intimidate us here in Nkwere, local government. Ward 4. Yes, Ward 4. Yes. Thank you very much. Thank you very much. Hello? Yeah. Nwanne, bịa na ihe mere na Umezurike Street, na Umezurike booth 8, vote buying egbuola onwe ya ebe ahụ. Esi m ebe ahụ ma ajọs ngaba n'ime ebe ahụ, vote buying egbuola onwe ya. Umezurike. Umezurike booth 8 now, as I'm talking to you. Yes. Ah. Vote buying, vote buying egbuola onwe ya ebe ahụ now. So let them, so let them get the vote buy. APC, APC 4 4,000, APC 4 4,000, achịkwa ha. Hey, Jesus Christ. Achagbala ha. Hello. Hello. Nọnso, good morning. Good morning. Enwere problem n'ahịa afọ Ụmụgụma. Ahịa afọ Ụmụgụma. Ee, ndị ha kpọrọ ndị police na ndị army, ama mma ha ndị army, ndị police. They are all masked. Ha nọ ebe ahụ scaring people from coming out to vote. Ha nọ na polling unit ka ha nọ far from polling unit? Ha nọ n'ahịa afọ, the polling units nọ n'ime ahịa afọ. Okay, the polling unit n'ime ahịa afọ dị a. Yes. Okay. Thank you very much. Okay. Hello? Ndewo. Nọnso nwere. Good morning. Akpọrọ from Waterside Primary School. Waterside. Okay, anyị ekwuola. Hello? Hello, ọkwa onye anyị kpọrọ gị from Owerri West, from Ụmụgụma. Okay. Ha ebukwara ihe something pụwakwa ugbu a. Gịnị ka ha Ama ebe ha bụ ya na-aga. Ballot box ka ọ gịnị? Amaghị m ihe ha bụ ihe ahụ. Check any ọfụma ihe ha buru ka anyị mara ihe ha buru, na mmadụ ka ha buru ka ọ gịnị ka ha buru. There's no what. Okay, ngwanụ, ka m check. Out. Hello? Ọkwa na nso nkwa na-ekwu. Yes. Ehe, nwanne, biko, enwere ihe na-eme n'ọlụ. Enwere onye m ga-esendịrị nọmba ka ọ ga-akpọ gị, because ha chọrọ iri gị. Ndị Ebube ga-eburule election material gawa ebe ha ga-aga eri gị. Enwere Ebube Agụ again. Ka ebe ha siri buru, ka ebe ha Ebube siri Agụ buru. again ị n'ọlụ. A na-esendịrị gị nọmba onye ga-enye gị the whole information, because he was there. A na-esendịrị gị nọmba onye ahụ ka ọ kpọọ gị. Thank you. Ka ọ kpọọ gị, ka onye ahụ kọwara gị ofuma. Thank you very much. Hello? Hello. Nọnso nkwa, good morning. Good morning. Enwere problem n'ahịa afọ Ụmụgụma. Ahịa afọ Ụmụgụma. Ee, ndị ha kpọrọ ndị police na ndị army, ama Okay, mma we ha. are taking this call. Nọnso nkwa. Ah, Please, add my report from Nkwere local government. Okay. Umuko Ward 3. The APC House of Assembly member just arrested the PDP local government chairman. Okay. The ward chairman now. Okay. With the military. Anyị amaghị ebe ha buru ya gawa now as I'm talking to you. Okay. Nkwere is like a war zone. Please. Nkwere, kedu Nkwere. kedu the Ward ward 3. ahụ na Nkwere? Ward 3 Nkwere. Umuko Ward 3. Okay. Ụmụgụ. Because ha, Umuko Ward 3. Okay. They want to remove the polling unit from the original position. Okay. Yeah. Okay. To their own place. Ọ dị mma, you cannot remove the original polling unit ebe ọ nọ buru ya gawa ebe ọzọ. INEC, I hope you are taking note. Oh God. Ele ekwa. Yeah. Na place ebe m bi now, that booth 20, 25 ahụ. Ngwa enwere that 1000 PVC. N'ọjị. Yes, Nigeria. I'm close to my house. So can I go and leak the secret or come happy here? Can you go and Ndị APC discuss with ndị INEC ahụ ngwa dị ọrụ there. Ka ha mee paper allow. Can we get pictures? Can I get sete wonder anyhow? We need All the pictures. videos. All the videos. More video, more picture, anything, anything, anything. Okay, but asị ka m jụọ gị because ụmụ nwoke PDP nọ ọ ka m gwa ya ka ọ gwa the INEC woman na-arụ ọrụ ka ha ghara ime n'uru uru. No, you cannot do anything. You cannot do anything. Just let's get pictures or videos. Ka anyị gbaa ha now immediately. Okay. Nọnso nkwa. Ah, Please, add my report from Nkwere local government. okay. Okay, anyị na onye ekwuola. Hello. Yeah. Good morning, Nọnso nkwa. Ndewo nwune. Ndewo, biko, ihe mege na Azuzi Ward 1. St. Paul, St. Paul and the water side. Emega ha mmadụ allow to come and vote. Then ha na-eme anyị intimidate. APC akwa ya? Ee, ha na-evote ya sị gị bịa vote APC. Emega onye intimidate. Emega Enwere that intimidate. report. Okay, ha ma ka mkpọkpọ. And we have put the security agencies on alert, but I don't know what is happening. Those people, eji abịa ha kpọrọ ha. I'm talking to you. I'm talking to you. Ha bịa ha kpọrọ ha. The whole agent niile. Ma Labour ma Labour ma ADP. Ha tụkwesịrị ha tụkwesịrị ndị na APC ndị nọ nga. Thank you very much, my brother. Ha ewere ndị polisi ewekọna ego ha atụchi ha ọnụ. Ha kwuru. Ha rụcha ahụ nga ndị polisi mụtara nga were ga atụchi ha ọnụ. Onwe ihe ha mere, onwe ihe ha mere, abi? Yes, enweghị ha megide ha just nga a na-ewere ego enye ha ha park. It's okay. Hello? Ọkwa na ọsọ nkwa na-ekwu. Yes. Ehe, nwanne, biko. Ehe, nwanne, biko, enwere ihe na-eme n'ọlụ. Enwere onye m ga-esebere nọmba gị. Okay, anyị na onye ekwugo. I think onye ahụ mechara kpọọ m. Unu gara ege ntị, unu ga-anụ. Hello, nwunye. Ee, nwunye mmadụ. Olee nke mege? Udo dịrị gị. Dịkwara gị. Nọ nso parapara. Nwunye giri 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 giri. Election ebido. Ọ Abraham Christopher na. Adị m awe, adị m awe. Ee, hello, terekwa. Udo, udo. Na akpọpịara m atara ya anaghị taa personal number. Okay, anyị nọ na market square ori dị mere 06. Ebido ha election day. Ee, anyị ebido na o nwere somebody nọ dị ya, somebody nọ dị ya onye APC ewere ego ogbu akpa ewere ego onye tọ vote, ewere ego nye ya tọ vote, ewere ego nye ya. Ngwebeze Ngwebeze azụrụ ndụ. Anọ nga ahụ ịkwa. But why I don't would know. our people why would our people be collecting money and voting 06 for this ori dị party? mere. Hello. Oga Nonso. Kedu? Good morning, sir. Kedu? Good morning, sir. Ọ dị mma. Sir, Ana m anụ ihe ị na-ekwu. eh, akpụga m gị from here, Onitsha Road, the close to ITC, not new here. Irete now, Irete. No, new IDC, new ITC Road. Okay. Yeah. Behind that Yaradua. Yaradua, yes. Enwere ihe a na that yesterday nọ na-ekwu na redio si na ndị youth Owerri municipal ga-ekpe na onye na-evotu hụrụ APC. So onye nke na-akụga gị akpọghị gị na anọ m close to that place. Enwere one church a na-akpọ Assemblies of God. Enwere booth there. So ha those youth now ejide m bus Imo bịa there na-abịa ekwu that na onye ọla na-evotu APC na na ushi nga apụwa. Okay, ha hapụkwa moto na-agbagharị na-agba ndị mmadụ. Yes, ịmụ na ịma mụnwa na-arụ n'Owerri municipal, ama m ị ga-amata. Okay. Ee, ndị youth ahụ kụrụ ekwe na Owerri municipal bụzi bus Imo na na-agbagharị na-asị onye ma na ọ gaghị voturu APC apụtakwala. Okay. Hello, Nọsọkwa. Yeah, nwanne. Good morning. Morning. My name is Dr. Kizito Obioha. Doc, ndewo. Hello, Timere. Udo dị. Biko, I move from Eberese Umueze Nnachi Ward n'Ọlụ. So, mụ ahụkwanụ secretary LGA Labour Party. So, materials, I move the material from St. Joseph Ụmụna. So, I pụta na that junction ebe a na-akpọ ya Nkwọ Ịtọ junction. Ndị the security people so anyị na the bus ahụ because I was following behind with my vehicle. Ha stop all the bus. Those security men, policemen na-eletuo. Ha jụọ ha, "Where are they going to?" Ha sị ka ha jee weta their coverall. Ha sị, "Ah, ịma na you are going to somewhere now, you want to take their coverall, what happened?" So, anyị nọzi na-echezi ebe ahụ. Those people are ndị bus ahụ na-achọ move. Masị ya, "You people cannot move to anywhere without these other people are." Ị ghọtala? Yeah. So, na-ekwechiri ma na-ata. Even the driver became afraid because he didn't know ọmụ onye nwụ. So ma sị ya, "Look, it is either we go back to St. Joseph Umuna, let there be that there is no election in my polling unit." You understand? So I had to commandeer them. I will turn back. I went back to now that the actually by the local government. I'm not block. I said, "You are not going anywhere." So I took them to St. Joseph Umuna. On getting to that place, I was one ambulance, all government ambulance. Security agents, yeah. One of them now came out and said, "Oh, yeah, call, call, call me." I think they have called the Solar. The Solar that would say, butezie those people ahụ ka ha commandeer ha. Now, ma tọnụzie, see, if we are not going, let's go with the security men. On our way back again, the same Nkwetọ, ha stop ọ dị a, lekwe ndị Ebube Agụ. Ịghọtara? I thought that the IG said that They will not use it in this election. Yes. No vigilante, but I was surprised seeing those people there. So they now stop again. The man said, "Why are you stopping again? What is happening?" Before we know it, Lekwende Ebubaga, they now came and now was asking me, "Who are you? This and that." They now said I should turn my this thing. Call call. I'm one chairman. You know that? So, my one chairman, I said, "Please, na motor no." So I turn say, hey, those election materials and the INEC officials. I move. And where they are going to, like country, is the Nabi Peke. That is where we are rigging this election in our own area. Also clan. In our law, we have the Su and Orsu clan. You understand? Orsu clan, Ihioma, Ọkwa Abala, Amifeke, Ọhaeke Okporo, Ọhaeke, Ọhafọ, Ite Owere and the Ogboeluru. You understand? So this area, even at the time I nọ na that particular place ahụ, ndị Ike Owere and ihe a Ogboeluru ugwu ugwu ha gara na local government gaa na-eri the election, ga na print ballot papers. So this is exactly what is happening in Orlu now. In Orsu clan, there is no election going on. Thank They have they are printing ballot papers at Ochiri Comprehensive Amifeke. That is where they are doing those things now at the moment. Thank you. Thank you, my brother. We'll report it accordingly. It's okay, my brother. Ọ dị m, eji m n'aka na unu anụla ya. Ee, ụmụnne m ndị Imo, eji m n'aka na unu anụla ya. Ee, ihe awụ voices from the polling units across Imo State. We'll keep reporting as it happens. INEC, take note. Security operatives, take note. It's like unu adịwala compromise, especially Kemege na Ọlụ. Ọ dị ka ndị security adịwala compromise. Unu use ga Ebube Agụ na Ọlụ, unu use ga eze ndị Ọlụ emege ihe a. This is voices from the polling units. We keep updating our people.